Now, from this video, the chain with them. This video with them very, very well, and I'm here to talk. I have seen in my small life, I have seen first class wickedness of what people can do. I have seen first class wickedness. First class wickedness of what people can do. Your father na norondo. Especially umunne. Especially umunne. It's only few. I'm not saying that everybody the bad. It's only few. Or few umunne that can be able to beat their hand on their chest. See, yes, na one ha noro. When family umunne ha are fine. Let us leave money aside. Please, let us keep money aside in this scenario now. And without not being biased, this type of treatment can join Anambra State by. There is a high rate of young widows in our society in Anambra State that their brothers, late brothers, brother are not taking care of them, and he is doing everything humanly possible on earth to take over the house, to take over the lands, to take over everything. If he will go to the extent of wiping the family of the brother out of the history so that they exist in also, they will do it. You can say whatever you want to say in the comment section. You can say whatever you want to say. This is the high rate of why people, our young ladies today, don't get married. Young ladies from other states don't like getting married to the people of Anambra State again. It's in I say, you go and do your mathematics, go and do your findings. On a day rare, if a young lady or a young lady, but also you know Anambra, the table has turned. Or before Anambra will hot kick, not now. Say all this lost glory I can hear display up and down. It is a lost glory. Act of wickedness of some people that engineered obido small money creep in until or didn't know everybody in that kind. What's one just again? I have seen first class wickedness of what these people can do. So as a man, he didn't do now now watch a video now for anything. Even your brother, where you biko or they can be young guy need to do as much as you can to stay alive. Do whatever you need to do. In order to stay alive, because in one you will see the first class wickedness of what people can do to your children. Your children can literally become slave. Your children will become slave, and the signs are always there for you to see, but just that you don't pay attention. You couldn't notice one or two. They say, why would you? They will first of all make your wife to look bad, especially if that your wife is not from Anambra State. Especially if that your wife is not from Anambra State, they will make sure to make her look bad. That is why, as a man, do say your family in a way that nobody dares look your wife in the eyes and challenge her when she's talking. That is the type of thing in my life. Do say your wife to the level you put your wife room one nigga. Do say your wife to the level of nobody dares to look her in the eyes. Travel. But in everything you are doing as a man, stay alive. Don't care about your children. Just look at this woman now. Somebody you don't even care about your brother's children, your own blood. You don't even care about them. In our zone, as land, as properties. Shame on you, you are one week. Which name investigation very well. You people contributed to the death of your brother. 80% of cases like this, they are the ones enable the brothers.
anya ọfụma ụmụnwanne nke nwoke emerọ ụmụnwanne nke nwoke nke nwaanyị eme the same scenario ha nche niile ọ dịka agha dị na agha n'ikuku. and ọ na-eke ebido mgbe ha bido gwawa ụmụ nka ọgwụ a ebido mewe nka ọgwụ. Ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo. I will keep saying it. Ịgwọ ọgwụ is never omenala Igbo. Jee nene video Pete Edochie Lord Zeus supposed to 2 days ago or yesterday. Mgbe ọbụla iji efu video, go and watch it. Pete Edochie, despite being Ogada Gideobu, gena abịa ka ịfụcha he's based on Christian foundation, but he still do things in Igbo culture and traditional way. O ji ewepụta that thing wee he made a decree o si ihe melo mbụ mekwa ọzọ. Or you're that leader, you're talking about double siki. Oburo magic. He has grown into the system that his words now carries power. So as a man watching me and seeing this video, do everything you can humanly possible on earth to stay alive. Because you're gonna make it tomorrow, you no nwunye gị gbuo gị. If you warrant you na medical check-up na agia or warrant you register ebe onu eme exercise na eme ya, avoid ya no ka eweli create mmanya we na ama aka na aṅụlụ bia ṅụọ nke anụ. Avoid it. Avoid friends. Ihe ọbụla ya eme go ọbụna odoro important na ezi nata n'ime ụlọ nọlụ. Ọbụgo na ifuru ihe ya eme dị n'ala nara alụ ọla. Give your body rest. Unu na hapụ ala. Give your body rest. Give your body rest. Because ụmụnwanne dị gị don't care. Those vultures, those wild animals, ụmụnwanne gị they don't care. Ihe ha dị after bụ ha dị after ka ihe mee echi, especially if the man ji tụọ obele ncha wee nwụọ. Azọwụ na ọzọwa property na young widows ju na Anambra State na ha kpagali up and down. Ọ bụrụ na a man has left the scene and the brothers are not taken care of. Kudos to the ones name of Mao. Kudos to the ones in the movement. They are a role model to emulate. Kudos to them name of mana to those evil ones in Ebutela Anambra State aja afa. That property ahunu na nso unu wedo sali umumu because you cannot afford it. Chozi when ke nwanne gi hand over to umu gi umu ga ya nwo week accident. Ha ya nwo kposhi and ha ya di believe and know how you boogie. That is it. How are you boogie? Umuga in a preserve, give well property one neck, you will do her. Umuahe you boogie, and that property yadekwa, they will want accident because they will not inherit where they did not sow. That is what I am saying. The next one of this video, one of them. There's any name is about madam. In a senior board, Bill. Ụmụnne dị m chọpụ ibi ebe apasa ụmụnne dị chọpụ otu ụmụazị one ụmụazị nọ dị m nwụrụ anwụ ụmụnne dị m bịa chụpụzi anyị n'ụlọ ticha anyị ife lekọ property anyị na-ele ma na anyị si ha elezine apito tie m ife tie ụmụ ticha m ọbala na-agba m ma nwa m nwoke agbata ha tie nyo isi eze chụpụzi anyị since young I were not by this. Where's the time? If we look at those since. Ibano mazana gari mazeno. O mazeno. Kibo na gari. Unu bu ndi ebe kono. I will do mumbo. Mumbo dị n'ebe. I am melem local government. I am melem local government. Madam e show no gi mụrụ mazi. Omo amoseba. Go amosiri ihe niile. Ndị be dị nwe got wee chụpụ ọyị. Si do nwere ya mmemme. Ticha anyị fe n'abalị ha. Sị m na ha nọ. Na-eche m na m je kpọọ polisi. Ha na-eche m akpọrọkwa ha kpọlụ m. Anyị gbapụtazie nwanne nwaanyị gbapụta kpọọ m na fon sị m pụta ka ejebe woman right. Since anyị pụta je woman right. Anyị jegidelu abụ mbọsị anyị ji nweta ifi. Ana m eje every Wednesday. Mbọsị anyị nwetaziri ifi ha mee nye invite bụ nwanne di m. Nwanne di m abịazie. Ọjụọ m nke ọkọcha, ọjụọ nwanne di m ọkọcha. My commissioner, if you were saying no one right, chụpụ m n'ụlọ na bedroom, no one right. Sisi enyo na lu eta, nye felu kone 6 o'clock ni proposa. Bia na agbacha anya okwe. Ai na lu, okwala akpọ ya ụzọ, kpọ ya na phone. Sagi ga akpọ ya buzo za.
ọ na-eba gị kpọ ya laa ya, ọ sị m yes ma ugboro ịtọ ọkwala akpọ ya ụzọ a anyị nọkọtazie m nwa anyị pụbakwa sinsi a ka anyị nọ n'ụzọ na-akpagharị na ife isi akpọghị ya ụzọ ife isi ya kpọnyela anyị ya kpọgara gị na ụmụ gị ụzọ ka unu baa ọ kpọghị ya ọ kpọnyere ya ihe a ife obi na-abụgbara ya mere and ife ya mazikwanụ ife ya maazị ana m ejekwu sinsi a ka nkọwatara ya mana ekwuzi m ego moto mmeji wee na-eje nje asị na faịlụ anyị abago legal na ndị legal kịta afụzi m ego moto mmeji wee na-eje ebe a maazị m ihe m na-eme biko ka onwe ya enyelụ m aka ka o nyelụ m aka ya mere iji nnọọ kpọrọ ụmụazị wee na-akpagharị obi emeghọ mmadụ obi emeghọ mmadụ i wee kpọrọ ụmụazị nọ wee na-akwụgharị ụmụazị nọ gbucha anyị ncha niile na junction a nkịta nwa otu akụfọ mfụrụfụrụ nọ na dis junction nsi na junction apụ unu ejekwa na junction ọzọ maka ama na anụgo m ka a na-asị nwaanyị ya nwa na-afụ ya ebe a mgbe ọbụla ọ pụtara ọkpakọrọ ya ọbụkọrọ ka onye na-efe ju ọ pụtara ebe a nwa osicha ọkpọrọkwa ụmụ ya wee pụọ wee sị na mma bịa nso a sị na mma bịa nso ka kpara onye unu na lue na be m ka agbapụla anyị ụzọ anyị ka akpọghepụ ụzọ anyị akpochi akpọghepụla anyị ụzọ anyị ka anyị na lue na be anyị achịkọtazi ụmụ ife ma rice mill dị m ụlọ ma ihe niile ha lecha ana di m niile ana niile a ha lechara ana nke ọ bụ di m go na mbụrọkwa nke nnafa nna ekebelekwa ya nnafa ha ncha niile ma dọkụmentị dị m ji wee lụọ oyibo ha bupụtakwa ya ka e wee chọba ebi ọjụ na-eme ebupụta ya na ụmụnne eti anyị ife chụpụ anyị ma ụmụnna ha ekpegidela ụmụnna mgbe ụmụnna na-ekpe ikpe ụmụnna kpegide ikpe a megete wayo dị na megete chiema na ụmụnna ha si ya bupụta ihe niile abụnye mụ na ọmụmụ n'ihe dị m bụ ihe mụ na ọmụmụ mbọsị ahụ o bupụtara ya jee bupụtacha ụmụ ya feki ma ihe niile na ihe dọkụmentị case file o bupụtara dọkụmentị chiema na ụmụnna si m jee cheki ya na ya nye m 2 days ihe ndị na-adịrọ n'ime mụ bịa agụ ya ka o wepụta ya ma etie m ma ihe niile ncheke anyị nabazie ka anyị chekepụ echi ha tizie anyị fe chụpụ anyị 2 days elu ụlọ achụpụzie anyị sinsi anyị na-akpagharịzi